Ụtụtụ ọma n'isi mbido TV. Achọrọ m isi ọ na-akpọtụba mana ọ na nke na-eme m na-akpọtụ nke na-akpọtụ m. Eziokwu nke na-akpọtụ dị egwu n'ụbọchị taa mana isiokwu nke m ji bịa taa nke pụrụ iche nke na-eme n'obodo nke na-ahawa n'obodo ebe niile gị na-anụ etu esi emetọ ụmụaka ndị bekee na-akpọ child abuse. Mana nke anyị ji bịa n'ụbọchị taa nke nwoke na nwaanyị, imetọ nwaanyị ma imetọ ma ụmụ nwoke. Ị ga-ajụ a na-emetọgbu ma nwoke? A na-emetọ nwoke ebe buru ibu. Ị ga-enwe nwa nwoke ma na nwa nwaanyị kpọta na-ekuru gị nwa na-eleji ya na-emetọchi nwa gị nwoke. Ọ na-asa ya ahụ, ọ na-apịtọchi ya aka, ọ na-enye nri, ọ na-apịtọ ya aka, na-emetụ ya aka ebe ọ na-ekwesịghị na-emetụ ya aka. Nke nwaanyị ka awa akụkọ mgbe ochie. Ụmụ nwaanyị ka njọ. Onye ọbụla hụrụ ụmụ nwaanyị nwata ha na-akpatụ aka. Eme nke ga-asị brọda na-akpọ m bịa gotere ya mmiri, brọda na-akpọ m gotere achịcha. Nne nna leruo nwa gị anya. Brọda a na-akpọ ya oku na ntị a na-akpọ ya oku, kedu ihe a na-akpọ ya? Ha kpọọ ya gaa na nzuzo na-apị ya aka. Anyị lekọta ihe na-eme n'obodo n'ụwa nke anyị nọ n'ime a na-akpọ kọmputa eji, hụ na mmetọ ọchị aka ndị mmadụ na-eme ma nwata nwoke na nwata nwaanyị ka njọ. Dị mma nne kelee Igbo bụ Igbo n'olu nke unu, olu ọkwa olu ndị iti ọkwa na bekee, olu nke unu na-eji ekele n'obodo unu. Kelee Igbo ka ama ebichi. Ndị be anyị daalụnụ nnụ anụ n'ụtụtụ tata. Obi dị m nọọ aṅụrị ịnọdụ wit enyi m nwaanyị Chinwe ka anyị bịa kọkọta ife gbasara ụmụaka ma ụmụ nwaanyị ma ụmụ ike onye ọbụla dị nọ vulnerable ka anyị bịa kpa maka ife gbasara their well-being. Nne dị mma, ama m na ndị bekee so enwee physical abuse, nwee emotional, nwee psychological abuse, nwekwa sexual abuse, mana ama achọ ka ibido na emotional abuse na ka anyị ma ihe wee emotional abuse. Okay, emotional abuse bụ dịka ime mmadụ o feel very bad about a situation that he cannot control. For instance, mmadụ wancha watch BBC television not too long ago. Be a lecturer si wee ọnụ na-enye students guilty conscience kwa wee nye efe ka o wee pịtọsị awa aka. But mmadụ ncha mara that na it was an eye opener kwa wee mara ifu ụmụaka ụmụ agbọghọ na-afụ si na ndụ ụwa n'ụlọ akwụkwọ. Then also onye lo na only the girls are involved. Mba, ekwensu ewego aka tinye na ahụ ụmụaka ike, because even man to man wa na-emezi ya na-eme ọbụlụzia nonsense now. Ka m gwa unu an example. Onwego a boy bịa n'ụka anyị bịa na-akọla anyị that na ndụ ya na ya achọghị gaa na ndụ ya imesi onye ụkọchukwu ikewasị ya why. Ọ sị n'ife anya ya afụ as a mass servant na onye ụkọchukwu ga-eyiri kasọk na-apịtọsị aka, mana because na ya bụ nwata nta adụ nne na nna ewerighị tinye na aka ụkọchukwu ya elozie that is the normal thing. Oge ya sotemezi ka ha ji wee fụ that na njọ ka this ụkọchukwu na-eme, so ya aba hate ya all through his life, hapụzia ya bụ ụka. So apart from that, in secondary schools, emotional abuse, big boys, even in boarding schools, na pitosi out of if kuhasi intimidate the younger ones, intimidate them such that the younger ones begin to feel guilty and then submit to them. Wewelizie mmadụ ncha bụrụ na anya bụ face ya ụmụaka ikpo. Mba, ụmụaka ike dịkwa bụkwa victims. So anyị na-ene ụmụaka nwaanyị, anyị na-elekwe nwoke. Because these boys are going through a lot. And maka na mothers, fathers na-agwa ụmụaka ike isi gbawa
A boy is not supposed to cry. A boy is not supposed to talk too much. These boys stomach so much. They endure so much. A na-emetọ shi otu esi emetọ shi ụmụ nwaanyị. The big boys na the hostel ewelizie wee na-eme agba tennis ball Na boarding house. so ụmụaka ụmụ nwaanyị ibe m, unu loba this thing, lomine nọ ịkpọrị nwata okenye nta at the age of 8, 9, 10 kpọla tinye na boarding house. Each of freedom. Each of freedom ka inwe efe wee kpata ego. Ka ịkpata ego. Ibuluzie this boy tinye ya na the care of senior boys, ịma na ndị mụwa, ịma na onye zụwa, ịma na bụwa si bịa, no matter how pious. Kama ị ga-enye oge anya na nwa gị hụ ihe dị njọ nwa gị na-eme. Ọ dị egwu. Kedu ihe kpatara na-ebute mmetọ shi nwoke na nwaanyị? Ị ga-ewe ya ofu ka ndị na-ege anyị ntị niile. Okay. Ife na-ebute si bụ mood of dressing. Look at Njike. Yes. Ka ụmụaka Igbo ho si eyi akwa. Wasị na wa na-eyi bomb shorts. Bomb shorts, half of your ike, half na-agosi. Half nke ike dị n'ihu a na-agosi. A man is a man now. O nezie ya anya, onwe ife na-agba n'isi. Yes. Isi ya na-agba 360 degree. So obviously, because you put yourself in that position, ọkpacha ya aka n'ike isi ya na ọ bụ abuse. No, you called for it. Your mode of dressing. Ọ bụrụzi a short dress maọbụ cleavage alike the half na-agosi. Mba. Ọ dị na mma. Waga, anyị ga-akwụsị ya. Watch what your daughters are wearing. Balwamba mawayi akwa ani dabana for a Christian child or a well-brought-up Muslim girl. Si na akwa iyi adịna mma je yipue na onwe ife na-efulu mmadụ. Wa n'anya jụ ya onye mmụọ. You should be proud to say, oh Chinenye mom. Oh Ben Oli mom. Then respect abịa n'ahụ because people ndị na-asụ oyibo asị you are dressed the way you are dressed. Eziokwu ka. Gị na-ebutekwa this abuse, sexual abuse again, putting yourself in a compromising position. You find the midst of voice. You go there, they are drinking. You too, you join them. They are talking rubbish. Ibuluzi ọnụ tinye n'okwu ma okwu n'inweghị isi. Ekwu while ozie that na bụ free woman na inwene control ndị be anyị asị ewu aka n'ijine wee werizie asị ewu aka n'ijine. Eziokwu ka. Na-akpacha ya aka n'ike na-apị ya ala obuluzie you know that na love if there is love waje kudo pastor maọbụ why they come and meet you in the house. Then there's social media na-akpọtụzi now. These girls bịazie wee think wa na-akpọ twerking. It's all twerking. It's all twerking. Why n'anya na-azụ wee ewere ike. Twerking. Adịla ike na-azụ twerk. These boys will go and wait for them na junction. Wakwudozie we na junction wee nu wee tinye n'ime moto maọbụ wee nu wee tinye n'ime ọfịa sulu. Nke a sịlụ. O mesizi isi that na wa ewepụ ọnụ gị. Erepu mbano. You called for it now. You called for it. Itinye onwe na social media. Ala the half. Afọ the open. Ike bomb shot. Mba. You called for it. Then onwekwe the one that a child does not even know anything about. Only nwa ije tinye na in the care of an uncle. A trusted uncle. The uncle ewelizie ine agba ball. There is a case now. A friend of mine sent it to me. This girl now ne ahwadena she had a terminal disease. So only this girl nye pastor. See nọdụ with a pastor ka ndị mmadụ nyere nne ya aka. Obuluzia na the girl abuluzia victim of sex abuse. Ndị mmadụ discover kpọpụ anaka pastor jee na nke ogbuebunu ewerikwe nke wee gwurie egwu petosia this girl atụli ime at the age of 12. Chineke.
with all the complications of pregnancy, luckily for her, she's alive, her child is alive. But where will she go to? Akụkọ aha dị mma. Okenye, achọrọ m ka inye ndụmọdụ in few seconds. Ndị emere abuse, ke ndụmọdụ ị ga-enye nwa? Onye ọbụla wa mego abuse, seek help. Non-governmental organizations are everywhere. Mmadụ niile ejizi phone. Ọ bụgodu 3210, kpọọ 119, abi 911, wa ga-aza ya. Lagos State Government, ask fellow house girls. Iji phone number police, Bondi police. Siwawa bịakwa that na onye mụ na-abịa enyeghọ m ife oriri for the past 2 days. Maọbụ na ọ na-eti m aka for the past since nji wee bịa be. Ọ bụrụzie that na a man is abusing the wife. Ask her that you will not seek for help so that people will not start laughing at you. Seek help, seek help. Ọ bụ oge onye ọnwụzi ka ị ga-eji wee seek your help. No, seek your help while you are still alive. Ndewo nne, daalụ na anyị kpọrọ gị gịza anyị. Igbo bụ Igbo, anyị abịala na ọlụla onye bịara ije, nwụla unu na onye nwanne m nwaanyị kwuru na ịchọ enyemaka, kpọtụkwa anyị nwa, anyị ga-eji n'ụzọ ebe ị ga-aga mee gwa ụwa otu ụwa si metọ ọchị gị mgbe ị ka na-eto eto ma mgbe ị nọkwa n'ụlọ ojii, mana achọkwa n'okwu biko otu Chineke si chọọ ka ibie unu nwee ezi unu chọrọ ka nye unu aka na-agbasa ka ụwa na-anụ olu unu. Kpọtụrụ anyị at Imetọ TV na Instagram, na Twitter, na Facebook, ma na WhatsApp. Unu chọkwa na webụsaịtị anyị, unu ga-achitere anyị ozi, unu na-akpọ anyị na-azụ unu. Unu agakwa n'ebe ọzọ na-ele n'isi mbido wee mgbe ebighị ebi. Chetanụ na ahụ m ka bụkwa Chinwe Ebili. Chere na anyị n'ụzọ ụka ọzọ na-abịa n'ihu ka anyị na unu nọkwa gbata egwu mana kọkwa ihe dị mkpa ga-abara unu uru. Kpọkọrọ na anyị uru, unu ga-abịa gawa ebe unu kwado ga kamgbe ụtụtụ. Nne ka anyị sị ha ka emesịa.